na mma na enwere ihe ị ga na-asọrọ ya ị ga-aghọtagoro na ka o ji wee du n'ihe bụ ka o ji dị na mmụọ atịtị chi mmadụ achọghị ya chukwu okike achọghị ya ụfọdụ ji wee ọgwa gị sị gị na onye ọbụla na-adị ọcha ya na Chineke na-anọ nso mana ọcha nke anyị na-ekwu abụghịkwa na ị na-asa arụ ugboro 10 n'ụbọchị na ọ na-azachabeghị kama na mmetọ mmadụ na ọ bụ adịghị ọcha mmadụ ọkwa na omume mmadụ ibu ihe ọjọọ n'obi ọ ya bụ omume ọ bụ ihe a na-emetọ mmadụ n'ebe ya na okike nọ ha gbaalụ gị ọsọ onye gbazie elu ụzọ o nwere ike iji wee nye nyekwa oge aja na garị ka ije wee kakwa olu gị aka ọ na-eme ya oge ahụ ha ga-enefuru ya anya ebe gị anọ ihe ị chọrọ ka ị na-afụ maka na onye ọbụla bụ onye enweghị ụzọ enweghị ike iji were bọọ na-arụ ya ka o wee marụ na o mere ajọ ihe na ọ ka eme ka o wee chieta azụ na ụzọ o kwesịrị ibi ndụ ya ọtụtụ ihe anụwa ka ndị mbụ na ndị egede ji akụkọ iro akọwala anyị bụ mmadụ enwere ofe akụkọ ilo akọwalụ ọ dịkwa m ka Mike eji anya mechikwa ejiri ya gụọ egwu ọ bụrụ maka onye a na-emegbu emegbu ifụ ka ajọ uche mmadụ si welụ dị na ebe ọ bụ na atụrụ onye a mgbe onweghị nne na onweghị nna bịazienụ ka anyị gaa metopụzie ya ka a maa na ọ ga-anwụ n'oge ka anyị kpara ana ya ribe mana uche mmadụ abụrụkwa uche Chukwu ụdị onye ahụ ị na-akpagide ịchụli esi ebe a mana ya na chi ya dị na mma a na-ene ma na ọ ga-emetọ aka imetọ aka bụ ibidokwa wee chebe ka unu ji echeli ya mana ọ bụrụ na echiche emechi niile ekwesịrị ime maa ya ụla n'aka nne maa ya na nke aka ekpe ọ na-agbalị unu na-awa aka ịwa na-asị Chineke dịko n'ọkwa gị ka m nọ n'aka na m nwa ama ejikwa ajọ ihe wee kwụọ ụgwọ ajọ ihe onye anwa na-asa arụ nke ime mmụọ arụ ahụ ọ na-asa n'ime mmụọ na-eme ka ya na-echi ya n'okwu olu nso ọ ya bụ na enwere ihe mmadụ nwere ike ime gị asị na ọkwa ihe ahụ emerụ gị ga-akpọta echi gị na nlọ enwere ikwe ike ọ bụrụ ọnụ ka a kọrọ gị na ihe esigoro gị ike karịa na omego oge otu a karịa ọnụ ahụ akpọta echi gị na nlọ mana chi gị ama ebu ụzọ wee bịa ndebelu n'ụbalụ gị ọgụ ọ ga-ebu ụzọ hapụgodu gị ka ha maa na ị ga-adabanyenwu n'ọnwụnwa nke adịghị ọcha nke ime mmụọ mana oge e nechelu gị nechie gị fụ na ịdabaghọ na ị na-ejisi ike n'ụzọ ọbụla iji wee ghọta onwe gị ma mekwụsịkwa n'ahịa eziokwu na ndụ zụkwa n'ahịa ịfụnanya agbataobi na agbataobi nwanne na nwanne kama nụ ndị ọzọ na-akwa gị aka Chukwu pụtazie kwụrụ amazie na ọbịa ife ụwa gị ka ọ tụgharịrị ọzọ ịma ihe anyị na-akọ ugbu a achọrọ m ka anyị na-aghọta isi na a na-eke mmadụ agbụ ike mmadụ agbụ nwere ike ọ bụrụ na onye na-emebe ọfụma ọ nọgidezie o nwere ike ọ bụrụ na ewe onye na-eleru ya ilo ụfọdụ na-abụrị na o jere na be mmadụ dịka esi kwuo ya na onye ahụ akọ ọnụ ihe mebezie ya o nwere ike isi na ọkwa onye akọrọ ya ọnụ na-eme ihe ha anyị chọrọ ịghọta ka esi eke mmadụ agbụ ọpụta ihe onye na-elebu ji ezigbo ego na-azụ ahịa n'iji matụ ma ọ bụ nwaanyị mara mma ndị ya na ya gbara ndị ọgbọ ya jọrọ njọ a na-anụ di mana ya anụrụ di ị na-asị na-ewere ike mmadụ eje mee ihe n'ebe ọzọ na-ewe ụwa mmụọ ọzọ dị ebe ọzọ mmadụ ga-eje mee ihe jiri afọ ya ama ihe ihe onye a na-achọ agaghị ewetazi ya n'ihe otu a ka ọ dị anọkwana ya bụ usoro m ji wee si ebe a m si wee na-akọta ya na-abịa dịka m onwe m si wee mali ya ka o nwee ike doo ewu na ọkụkọ anya doo mmadụ anya aka wee na-akọwalụ gị na e nwere ọnọdụ mmadụ nwere ike ịnọrụ ị na-akpagodo machis ahụ kpaa ya elu kpaa ya anọ ya na-aga maka ndị onwe na-ekechi gị obodo gịnị ka ha na-eme ihe ha na-eme bụ ka ha gbaa gị ụchụ mmụọ bụ ihe ahụ bụ na ike ekechiri gị ụchụ mmụọ ahụ bụ na onye anụnwa na nne ya na nna ya chụpụkwanara ya n'ime ụlọ maka ajọ ihe o mere ka m gabuzie elu nshi na unyu kwaa ya na nne na nna ya anaghị achọ alakịghọ nshi na unyu akwa gị ya iji jee so gị ha nwere onwe ha na-agbalụ gị ọsọ na-enyezi anya ka inwe gịnị iyipụ akwasagodo n'oke bụ arụ ka e wee gwụgwọ gị dịka nwa ka e wee gwụgwọ ọnụ gị dịka nne gị na nna gị ji atụ anya mana ọnọdụ anyị nọ na ha nwa ama abịakwa gị nso so ọ ya bụ nkechi ahụ a na-ekwu okwu ya enwere ike ikechi mmadụ onye na-eme ọfụma
o bụrụ otu mmụọ ihe niile ọ tinyezila aka ọ bụrụ zero. Ife onye na-alụ ụlọ elu na ọlụgolo ụlọ elu o bido lebe ihe ahụ niile o lee ya ka ya wee tinye n'ahịa nka ihe ụlọ niile ọ ga na-alụ a na-eziga ya na ihe ọbụla ọ ga-ada ihe ọbụla ga-eme ka ị ga-apụọ ya n'aka ọ na-afụ na ebe ahụ ka ihe dị otu a ka o si arụ ọrụ o were uche anụmanụ nye gị uche gbanụ gbanụ ya ha agụkọ ihe ị kwesịrị ime ga-ameta ezigbo mkpụrụ ị na-eme ya gbanụ gbanụ mmadụ nwere ike ịpụta nkịta sị gị bịa na enwekwara biznes a chọrọ ime mana a chọrọ ego na-ede otu a ị nweghị ya isi na ọkakwarụ gị maka ịga bute tv gị ale igwubeghị ihe anụnwa ọ gwara gị a kee ka o si dị ị ga-emekwa ya ọga ka ị ga-eme ya ọ bụkwa na ụlọ ọ gara ka ị ga-esi enwekwa ihe nke ị nwegbu bifọ so ọ dịzie na anwa ọ ya nwebụ na agbara mmadụ ụchụ anwa bụ ịpụtazi ile tv gị ọ bụ achakololo m ọzọ kedu ka esi agba mmadụ ụchụ bụ onye maara ụzọ na-eme ya dibịa na-eme ya obi mmadụ na-eme ya maka na obi mmadụ bụgodo nshi izizi a na-akọ onye na-abụghọdụ dibịa na-eme ya ụchụ bụ nkikere eze nke mmụọ enwere nwere ajọ ọfọ mmadụ nwere ike were aka ekpe godo na ala na-agọlụ mmadụ aka ekpe na-agọlụ ya ọfọ si ya na ahịa anụ nwee na-ibịala obodo ma ịbịa mme na ọ yara adịkwalụ gị na mma yara afọ ya ụchụ a na-ekwu okwu ya na ikechi mmadụ ị ga na-anụ na enwere onye nwaanyị nwere ike ibi na ụmụ nwaanyị ụfọdụ na-eme ya nwa ha ha ekponye akwa kpụọ ike n'ezi mbara si ya na imekwa ịmụ nwa n'ezi a mee ya unye nwa ha ọ bụrụ abụmọnụ ọ bụrụ ya bụ ya bụ ikechi anwa a na-ekwu okwu ya n'ihi ogogo onye anwa na mmụọ o jide onye ahụ maka na onye a gọọrọ ọfọ anwa adịgo ori mbụ wee dị atịtị ya bụ na okwu ọnụ siri ike ma okwu ọnụ ma ịfụrụ asị na a na-agwọ ị na-eweta mgbọrọgwụ ọ bụ ozi okwu ọnụ ka ị ga-eji kọndishọn ọya gwọba ya nekwa ihe ị ga-alụ mana ewe ihe a na-aka niile mee ya maka na ụfọdụ si na onye a dị ka ewe ọka niile tupu o mee ha atụbụ niile na ọlụ onwe ya iche ihe a na-aka niile eme na ọlụ onwe ya iche ọ bụ ndị sụrụ Igbo asị gị na the deeper aspect of it mana nke a bụgo na primary aspect of it ka onye ọbụla m ga-eji wee ghọta ihe anyị na-ekwu na ibinyere n'ụtụtụ saa iru saa aka enwere ihe o menụrụ nri gị na mmụọ liri agafee aka gị na mmụọ kwere agafee mkpakọrịta aka gị na mmụọ mere agafee mana iburu ọnụ ịkwabeghị iru ịchụbeghị eze ụtụtụ wee pụta si tụfịa ya dị otu a n'ihi na enwere ọtụtụ ihe mmụọ gị na mmụọ gagoro n'ime abalị gị na ịka yi awolo anwa bụrụ mmadụ bụrụ mmụọ iwere kwubi okwu anwa ịbụọ mmadụ ọnụ onye dịgolo mbụ wee dị atịtị n'ime mmụọ ọ na-ejide ya ịgarịa be dibia gaghị ya be dibia ikpere ekpere ifu ihe anwa ka ọ na-arụ ọrụ wee ruo mgbe onye na-alụ ụzọ ga-atụ onye anwa na-agbụ ha nche niile abụghị alụsị ka a na-aga ike mmadụ ihe a niile na-esi n'obi nkikiri eze mmadụ na-atalụ mmadụ mana ọ na-edipendị n'ike mmadụ rago na mmụọ na ka oge otu wee magolo mmụọ bụ ogogo ya maka enwere ndị nwere ike ịma mmụọ mana ụwa adụkwala ha larịị mana kama a ga-ejizi ya na-agọzi ndị mmadụ na-agọzi ụmụaka ha ifụzi ha ka ha na-abụzi ụmụaka ha ọnụ maka na ihe na-afịalụ ha arụ mana ha amazi na ogogo ha nọ na mmụọ na ihe anwa ha na-ewepụ na-ezipụ n'ebe ụmụaka ha nọ na-ejidekwe na ụmụaka ha anwa ịpụtazi isi ekpo onye dị ụtọ afa si ya maka mmiri a ekutegolu m tata ụwa ama adịkwa gị na mma ahụ na ọmaoku ya na onwe ya ketara oke ya maka na ọ bụrụ na ọ maara na ọ ga-eketa oke ya ọ bụ ọ dị nwa gị mma o wee nwee ike nete gị anya ọ bụ ọ dịrị gị nwa gị mma i wee chi anụ n'ebe ikwu na ibe na-achị maka na ụnụ enu ga-adụ na be gị ụnụ a na-adụ na be gị ọgbamtutu adụ na be gị iji wee zikọ na ihe edalụ gị larịị ya bụ n'ọgụgụ nke mbụ godo bụ na ụfọdụ na-eke onwe ha bụ na ama ha dị site n'okwu ọnụ iji okwu omume ụrụ dị iche iche ụfọdụ ọnụ ka abụmọnụ a na-adị ile na ndụ ha maka na ha onwe ha dị njọ na ha adịghị mma na ha dị atịtị dịka izikọ na omume na-ewegoro ndị ha mere onye ọzọ wee mee ya bụ onye ọbụla na-eme njọ oge ọbụla emere ya ihe ọ ga-abanye mana enwe ndị a ma na-eme njọ a sị na ọgwụ ada atụ ha na ihe a dị eme ha ọ bụ eziokwu ọ bụchaghị eziokwu
ihe m ji osi gị na ọ bụchaghị eziokwu bụ enwere ihe mmadụ na malụ enwere ndidi ụwa na-enwelụ mmadụ ndụdị ahụ mgbe ọ na-enwelụ mmadụ bụ na m nwee ike binye kịta ma kụwa ihe a mmụọ na-ede m na-edebe ihe m na-eme na ka omume m si aga na ka m si azụ ụkwụ ihe a ga-ebu ụzọ wee nenegodo bụ na ebe ọ bụ na ha ma abụghị Chukwu okike nke mmazụ ihe niile gbasara m ha ga-asị na ọ dịkwa ka onye a na-ara abịakwa ịghọta onye a ha na-enekwe m ha fụkwa na ọ bụghọkwala na m kpachakwa anya mee ha edeelu m ya na ihe a bụ njọ m omee ya mbekwa mbọchị ọzọ m wụfukwa ofe edekwelu m ya na ọkwa njọ na isi dịkwa onye mma ahụ na ọ kpachakwara anya eme ihe ahụ enwezi ike m na-eme ya na-aga ihe a niile a na-agbakọ and ihe anụnwa niile na-agbakọ ga-ewetara ịkpa oke n'etiti mụ na chi m n'etiti mụ na ike ụwa m bụ ike kwesịrị ine enyelụ m aka n'ebe ọ bụla m na-aga na-enyelụ m aka n'ebe ajọ mmụọ na ebe ajọ mmadụ nọ maka na Chukwu okike maka na anyị ga-afụ ụdịdị ndị a n'ebe a wee nye anyị ikike ga na-echekwa anyị ihe ahụ m na-eme a na-akpa m oke ọ na-akpa m oke mana oge ahụ m na chi m ka nọ nso oge m bido omebe omume anwa ị na-atụ m iche ọ ma aba maka na chi m ga na-awọli ya n'ihi na ihe ka kpala oke mụ na ya ka dị obere mana m na-eme ya na-aga n'iru ya na onwe ya na-agata aka mụ na onwe m na-agata aka enwezi oge ọ ya luo ọ bụzie lụsọ m ọkụ n'ihi na m ada afụ ihe karịa ka m ji m kwesịrị amaghị m oge chi m nọ m nso amaghị m oge chi m anọghị m nso oge anwazi ma nke mmadụ kwesịrị ime onye ọzọ ịgafe ọwọrụ gị isi mmadụ debere ibi ya ịgafe ebe ahụ o jide gị maka gị na onwe gị dị njọ mana ọ bụrụ gị ka a kpọrọ afa debe ya ebe ọ bụ na a gara sị na ihe a bụkwa nshi na aja na ọkwa nshi ka a kọrọ onye a mana ọ bụghị ya ka a kpọrọ afa kọọ ya na ọ bụghị ya ka a kpọrọ afa debe ya enwe ike onye akpọrọ afa debe ya ya na-echi ya aka n'olu nso ọ gafee ebe ahụ nnarị ugboro nnarị ihe ahụ edebelụkwa afọ ya debe ama abụ ya onye ọzọ jiri isi bụrụ ihe eji wee jiri isi wee bụrụ ya ama bụ na ya na onwe ya adịgo mbụ wee merụọ onwe ya mmerụ ama bụ ihe dị mkpa ị ga-abụ na ọ bụrụ na ya mata bido na-asọ nsọ ya o siri ike isi na ihe mmadụ kechiri na oge mmadụ taalụ na ndụ gị ya alụ ọrụ ị mara ọzọ ihe eji jụọ ajụjụ a bụ na ije n'obodo ụfọdụ na-ewe ndị a na-amadụ dịka ndị njọ asị na ha na-adị ndụ mana ndị a na-afụta dịka ndị ọma na ha na-abata obodo onye ọbụla na-enwe anwụrị ọ na-eke ego na-eme ihe ọma na-eje ozi ha nọgide asị na onye ahụ nwụrụ ị na-ekwuru enwe ike ọ bụrụ na onye ahụ were nje ya nwa na onwe ya na-eme na nzuzo ndị mmadụ na-amarọ o ji nwụọ n'ike maka na a na-afụta ndị njọ dịka ndị na-anọte aka ndị ụwa na-afụta dịka ndị na-eme ihe ọma na nwụ ọsịsọ. Ekelekwe m gị ezi nwanne m nwoke kenekwa ọra na-ege anyị ntị n'onu ihe m ga-atụpenye gị taata bụ azụ dịka m si wee madebe dịka m si gwa gị na ọ na-amadụ amachọrọ nọ nke mma alụ mpịala aka bụ eziokwu ka m ga-agwa mmadụ ibe m ihe ọtụtụ ndị mmadụ ji adụ ndụ bụ ndị a na-alụ ka ha na-eme bụ na ha nwere ihe a na-akpọ usoro ha maalụ ebe mgbaba ha maalụ ihe ha na-eme ndị ahụ ịfụrụ na-eme ezi ihe ọtụtụ n'ime ha amaghị ime ihe bụ nsọ mmadụ nwere ike ịkwalụ gị kwanye gị n'ebe ị ga-emelụ aka ị gaghị ama ị ga melụ aka anwa ihe ekwesịghị igbu gị egbuo gị n'oge ka m were ya kịta mmadụ na-aga n'iru ọfụma nata onye si na o ji wee melụ nna ọ gakwuru ya si ya nna m na m chọkwanụrụ iduga onye dị otu a akwamozu na ya chọkwanụrụ inyere ya aka wee gonye ya efi ka ya mmanye ya efi ka o wee gaa ụdị ije anwa ọ sị ya nwa m na ọ dịkwa mma gị mee ya ha ime ya na oyi gị a na ọ ga-atọpụta ya n'obi na ihe ọma kama ị ga-agwa nwa anwa na onye egbubere efi na ngwuru nna ya bụ ndị nna ya mụgoro onye akwabeghị nna ya ekwesịghị okwu iji ehi na ọ bụ nalụ mmadụ ụdị efi o ji egara onye ọzọ akwamozu ọma emetụ ya aka na omenala Igbo gba gburugburu ịhapụ nwa anwa nye ya ajọ ndụmọdụ ka o wee gaa tọ ịkọghọkwa ọgwụ ịkpaghọkwa nshi o mana ịkwanyere ya n'ọnwụnwa o ji wee merụọ ụtakụ mmụọ ihe ọbụla mebeziri ya ụtakụ mmụọ ahụ ebezie chọta ya o gbuo ya mana ọkwa ezigbo mmadụ mana ọkwa ezigbo uche ka ọ kpụrụ mana onye arụ nwere ike ịma na ya mere arụ enwere ihe ọ maara ọ ga na-adọji enwe ihe a na-akpọ ntalụ yes ahụ bụ abụgodo ọtalụ ma ọ nwa oyi ọtalụ a na-eme ya bụ eziokwu mana enwe ihe ị ga na-adọji
ọ ga-eji were ya bụ ihe ị ga na-esobu usoro ọ ga-eji were rụọ ọrụ maka ntalụ anụnwa ị na-ekwu nwekwenu consciousness nke ya na ọ bụrụ ndị sụrụ oyibo o nwere echiche nke ya ọkụ ị na-agbanye itinye on obere oge fịaka dị switch mana ihe manụ mpụ ya na-eme ya ọ ga-alastịlụ gị ọkwa eziokwu otu a ka o si were dị ihe a niile ịfụrụ anyị na-eme bụkwa nke chi metụrụ aka na-aga enwekwara ndị gwọchala gwọchaa ọgwụ mana ọgwụ ahụ adịrọ ike adịghị ya kedu ihe ike ji adịghị ya na ihe kwesịrị ị na-abịa emetụ ọgwụ ahụ aka ka o wee dị ile anọghọzi ebe ahụ o wee bụrụ na ofetofie aja ifetofie nkwụ ifetofie mgbọrọgwụ na mkpaakwụ ka ịkpa akịla ebe ahụ mmụọ adịghọzi n'ime ya maka gịnị na nke ahụ kwesịrị ị na-abịa emetụ ya aka ka o wee na-adị ile abịazi gị nso ọ dị ma ọ bụrụ na ugbu a ka ị gbanyere ekwurekwugo ihe anyị na-ekwu maka ya bụ ike ya bụ n'ime mmụọ ọ bụ ọzọ chi mere eze ọzọ chi ya wee eze ọzọ okwu dịrị wee eze na ụgbọọka oke dibịa si ụgbọọka wee bịa na-akọwara anyị ụmụ ihe a niile ka esi eke mmadụ agbụ na ka mmadụ ga-esi ga-ezeli ya o si ebe a pụọ n'oge na-adịghị anya ununwa ga-ata ebe ọnụ ma ajụba ajụjụ maka na a ga-enye ohere ka ununwa wee jụọ ajụjụ na oge na-adịghị anya mana unu nwere ike iwe ya na o si ebe a pụọ maka ndị chọrọ ịjụ ajụjụ unu ajụọ na 080-327-77802 080-327-77802 ya bụ na ma WhatsApp nwekwara ike kpọọ ya na 080-327-77802 anyị na-ekwu maka ike mmadụ agbụ n'ime mmụọ ọzọ m chọrọ ịjụ tupu ma gbapụ ekwentị ka ndị mmadụ weta ebe ọnụ ụgbọ kedu ka ikwugo na ka mmadụ ga-esi zegodulu ya bụ idebe aka ya ọcha onye ọbụla eche na mmadụ ilu iyi na-ekwu bụ mmadụ ime omume debekwa mmadụ debe ihe dị nsọ onye dị nsọ na ọ na-afịa alụ ke ya agbụ n'ime mmụọ ọ dị mma ikwugo nke eji ọnụ eke ewe ọzọ ndị dibịa na-eke maka na ụfọdụ na-asị na eji afa ha jee na nke dibịa eji afa ha jee na ụlọ ekpere eji afa ha jee ebe a mere na ha anụghị di mere na ha anụghị nwaanyị mere na ha amụtaghị nwa ụfọdụ na-eji afa ha mee ihe na-eme ha wee na-eme ọ bụ eziokwu ụta ka ọ dị eziokwu kala aka ada agba ya mana ọ ya bụ ihe anyị na-emezi andị ka ọ dị n'ụlọ ụka ka ọ dịkwa na ụlọ omenala bụ dibịa na ya ọtụtụ ebe ọzọ ị nwere ike ịgụta ọkụ mmụọ maka ihe m ji wee kpọọ ụlọ ụka bụ na ụlọ ụka sokwe n'ebe a nwere ike ịgụta ọkụ mmụọ mana m ga-atụnye gị obere azụ kedu ihe bụ na mmadụ kechiri mmadụ na be dibịa na ọ bụ na agalụ nke mmadụ ịbịa na nke dibịa isi ya onye dị otu a na-ekwe ugboro ole o megoro ụdị alụ a na nke akarịgwo na ịchọkwara ịgba bọọbụ ọ sị gị idishọ na onye a merụ gị alụ esi ya na o merụ m alụ ọ sị na ọ bụkwa na o meghụ gị alụ na ihe ọbụla ya ga-enye gị taata bụkwa n'isi gị na isi ezinụlọ gị ihe ọbụla ọ bụrụ isi nke m ọzọ mgbe ọbụla gị so ọ ga-asị onye ahụ na ọkwa n'isi ya na isi ezinụlọ ya ka ọ ga-emete n'ihe ya na-eme nke ya bụ na ahịa ka ya na-azụ and ya ga-elebe okwe ndị ọfụma ihe o ji maka ya were bịa enwe ike ihe niile ọ gwachara nwa dibịa abụla asị ọbụla okpotokpo asị maka ọbụla dibịa niile ya na-agba afa ọbụla dibịa niile na-enwe nyocha ka ya marụ ihe onye a bịara ime na ọ bụ ka o si gwa ya bụ ka o si dị ọ ga-ekebekwa ihe a nwanye ya si ya gaba ya mee ya ona mee ya ona na onye anụ mere ụdị ajọ ihe a ebe ọ bụ na ọ ma afọ ya na ọkpọ ha na-afọ ya mee ota na ụchụ mmụọ ga-agba ya na ọ ga-ebido fụba aka na arụ ekechigokwe mmadụ so ihe m na-akọrọ gị kịta bụ otu a ka o si were dị maka ihe ndị onyonyo ụfọdụ ifu ndị ụkọchukwu bụrụ mmadụ ọnụ ọ bụ ya bụ nkecha a naghị ekwu okwu ya onye na onwe dibịa na ha arụkwa ofu ọrụ ịbụọ mmadụ ibe gị ọnụ si ya na ọ ga-anwụchu emechakwa ọnwụchuo maka e nwere ọkụ mmụọ ị na-agụtakwa nke gị dịka onye ụka ụta agụ ka mmadụ dibịa ji nwekwara ọkụ mmụọ nke ọ na-agụta ha na-ama ihe miri emi na mmụọ ha na-ama ihe miri emi na mmụọ bụ usoro ọ ga-abụrụ ịga
inwe ike mee achieve ihe ịtụrụ anya ya na ihe ị chọrọ ime. Ịghọtara ihe anyị na-ekwu? Otu a ka o si were dị ihe ha nwe mili ebi bụ ihe mmadụ nwere ike ịkpọkọta ahịa ọsị ka mmiri zo mmiri ezobe mmadụ nche ama emenwu. Otu a ka o si were dị. Ọzọ onye ihe a niile mere abụrụ ọnụ otu a ụfọdụ adịghị ama mana ụfọdụ na-ama. Onye matakwanụ na-emere otu a ewekwa onye a ga-ezi gbapụta na ya na ọ bịakwute ndị dibịa dịka unu. Otu a ka ọ dị. Onye matalụ na aka ji ya enwebeghị ilu ọma nke izizi maka gị nwa mmata na ọya ji gị ị ga-ebidozi wee gaba nje ka ọya anwa ga-esi wee pụọ gị n'arụ. Onye anwa matalụ bịa ọfụ onye maala anya nke anwa ji ya ọ ga-atụ ya n'agwụ anwa na ọ ga-enwere onwe ya. Daalụ. Akara ọzọ Chimereze oke dibịa si ụgbọ ọka n'ime Nkanu East wee bịa bụ maka ndị chọrọ ịjụ ajụjụ n'oge anyị si ebe a pụ maka na ugbu a achọ ka unu nwa jụbazi ajụjụ nke unu mana nke unu ga-eji wee jụ ya bụ 08032777802 08032777802 mana WhatsApp. Mana ugbu a m ga-agbapụ ekwentị ka unu jụọ ya onye na ole unu nwere ike ịjụ ọ ga-asawu onye na ole. Cheta na ihe anyị na-ekwu maka ya bụ ike mmadụ abụ n'ime mmụọ, mmadụ ibi ndụ ekere abụ n'ime mmụọ. Anyị arụtụgasị ụmụ ihe dịgasị iche aka ebe a. Akara ekwentị ị ga-eji wee kpọọ ugbu a wee jụọ maọbụ ijee na Kpakpando TV jee sonye Kpakpando ilu ebe anyị sọbskraịbụ sonye Kpakpando TV. Anyị nọ na YouTube. Ịkpọọ ugbu a na 080 ka iwee jụọ ajụjụ gị 08097711009 maọbụ 09023111009. Nwekwara ike ịkpọ na 07050791109. Ịkpọọ igbe ajụjụ gị nkenke akọ n'ọnụ. Cheta na ajụjụ niile ma okwu niile ikwuru ebe a na nke niile a na-ekwu ebe a bụ echiche ndị na-ekwu ọ bụrụ echiche anyị na Solid FM. Kwa m afa gị na-ebe iche akpọ. Daalụ. Ndị afa gị na-ebe iche akpọ. Chukwudi gaa n'iru. Ise anyị aka n'ihe dị n'ihe mmụọ unu si ekwu ọ na-ada agbụwa ọ na-atọ m ezigbo ụtọ onye na-asụ ka Chukwu nọnyere unu. Ise ebi n'igwe ka ọ gbaa unu ume. Ise. Daalụ. Ọ dị mma ka anyị were okwu nke afa gị na-ebe iche akpọ. Kelekwa gị nwanne ndị afa gị na-ebe iche akpọ. Ngwa gaa n'iru. Enwere m ajụjụ m chọrọ ịjụ ndị mmadụ na nwunye mmadụ ya maọbụ na di mmadụ kechiri ya ka o wee hụọ ya n'anya nke ukwuu ọ na-emeri ihe ọbụla otu ihe a o nwere ike ime ekele m. Ọzọ nke rụrụ nwaanyị a na-ekechi nwaanyị mee nwaanyị ọ na-afụ ya nwoke n'anya ma ọ bụ nwoke nụ nwaanyị maka na oge ụfọdụ a ga-afụ nwoke ka ọ na-asara nwa nwunye ya uwe ma ọ bụ na-azụ ihe ofe ma ọ bụ ya na ya na-emegharị asị na ọ dị ka nwunye ya ekechie na ya. Ọ bụ eziokwu? Eziokwu dị ndụ. Ihe o ji wee bụrụ eziokwu dị ndụ bụ na nkechi dị iche iche dịka m si wee metụsigo aka bụ nke oge anyị na-aha ekwu okwu wee na-agbadata. Enwere ụdị ị ga-afụruo mmadụ n'anya ijidili ya nwe nwoke jidili ya nwe nwaanyị bụ okwe gị nkwa na ịbụ nwoke na ịbụ nwaanyị mana imechizi ịfụ na nkwa anụ nwe onye a kwelu gị na ọ da-atinyezikwa uchu idebe ya. Ịbịa n'ebe a na-agụta ọkụ mmụọ isi ndị mmụọ nyere m aka na enekwenye ihe m na onye a kwelu nkwa dịka mmadụ na mmadụ ka o wee nwee ike mezuo olu m ihe a mana ọ na-atinyezi anya na ọbụ iru n'ebe ọzọ. Asị gị ya na ị chọrọ ka ejidelu gị ya ka emebe ihe anwa ekwuru na a ga-eme isi agwọrụ gị ọgwụ ịfụnanya. Ọ bụrụ na ọ fụrụ gị ọ ya na-anọkwata mana nke ahụ ewe ka anyị na-asị mesịa ya nke ahụ ọ na-adị ile dịgide maka na ewe ndị na-anọgide anụ akụkọ na
ọ nọgidesi na ihe efuono ya n'anya ya na nwaanyị ahịa ewebe nsogbu nwaanyị nọgide ọsị na ya maọdụ na ọdụ ya ka ya nọrọ nwoke nọgide ọsị kedụ ka anyị si ezuzu ihe a n'ọkwa nzuzu ka anyị na-ezuzu ọ dịza ka ọmarọ ọ bụ eziokwu oke ihe mere bụ na ị ga-achọpụtagodu n'ụdị ọgwụ anwa na ọ bụ ụdị nkechi anwa ihe ọ bụ na enyelu gị mmanya mmụọ gị nwụọ onye ọbụla anyelu mmanya mmụọ ada amachara onwe ya ọ bụrụ ihe ọ chọchara ime ka ọ na-eme ọ bụrụ anya ya na uche ya niile ka o ji eme ya dịka o ji bụrụ mmadụ ndị ya bụ na mmanya mmụọ nwere ike nke ya ọ ga-efekwe ọ na-efo dịka mmanya mmadụ na-aṅụ n'ihi ofu ikpe onwe gị asị na okwugo ya ji okwu ọbụla ị nwere ike ikwu mana atinyekwa gị mmanya anwa ifugo onye ahụ tụchara ụzọ n'abalị elukwe n'ụtụtụ ọ chọkwala akwa nwunye ya sụba nke ahụ dị iche na nke a ga-eke nke ahụ adịgide enwere nke a na-eke na-adịgide ọ nke bụ eziokwu dị n'ime ya kama na ihe a na-eme bụ na ọ bụrụ na ụdị nke ka ndụ maka na nke a bụ nkechi ndụ ọkwa nkechi ndụ ndị ile o maka onye emere ya na ji ya wee nwee ofu obi ọ gwara ka ha mụta nwoke ndụ nwa nwaanyị ndụ ka ha tinye uchu zụọ ụmụaka anwa tụkọ obi ọnụ nkechi ndụ ha nụwa enwere nkechi ọbụla na-adụgide kama ọ nọkọtafuo mana o nwere ike oge ahụ amụtachagoro ụmụaka agbagotebe ọ bụ ozi nwoke ije ọ bụ ozikwana ya ọsọ and ọ bụ ozikwana nwaanyị ije mana na ụfọdụ asị na ọ chọrọ ụmụ gbaa ọsọ ịchịgolo ụmụ gbaa ọsọ nwoke ka nwekwa ụmụ maka anyị were ndị na-akpọ afa gị na-ebicha akpọ ekene gị nwanne ndị ka ime ọzọ a na-ekene gị ekenekwe m gị nwanne mmadụ ise ebe ka ọ dị ka isi kewe akpọ ngwa gaa n'iru ebe kwuo maka ikechi mmadụ a na-ekechi mmadụ because a na-agụwa famili mmadụ ga na-agba mbọ ọ na-agba ọ na-ama n'iyi agwara na-ekechi a na-ekechi mmadụ ma ọ bụrụ ikechi mmadụ. Ngwa daalụ afọ gị na-ebe iche akpọ ọkwa ya eze Enugu eze mmụọ ndị ka ị mere anyị afọrọzi gị odogwu ekenekwe m gị nwanne m ihe na-ekwedoro mmadụ anya o dere elu na ọgụgụ anya omenala bụ omenala ana m anya ahụ ike mgbe na-adịghị jirikwa ike nwanne m ọnọdụ anyị ndị eche m na ahịa aka fụta mana nsogbu adịghị gaa n'iru nsogbu adịghị daalụ ka anyị na-ewere okwu unu 09097710009 maọbụ 09023111009 iwekwara ike ije na 07050791009 ka e wee kpọọ wee gwa anyị jụọ ajụjụ nke anyị na-ekwu maka ikechi mmadụ n'ime mmụọ ikechi mmadụ n'ime mmụọ ọ ya ka ọzọ Chimereze oke dibịa si ụgbọ ọka na Nkanu East na-akọwala anyị ka esi ekechi mmadụ maka mmadụ ga-esikwa nwee bụ ya n'ụdị nkechi dị iche iche ọ ya ka anyị na-ekwu iwere ajụjụ afa gị na-ebe iche akpọ biko iwere afọ Igbo ọ bụ ọnọkọ ndị Igbo ka anyị nọ Chinwendu ngwa jụọ ajụjụ gị ekenekwe m gị nwanne m nwoke ise nwanne m ekenekwe ya dụrụ na mma ka mpa m si n'ome ngwa gaa n'ihu ebe anyị kwuru bụkwa ebe mere eme mụ ga-anaghịchisa m na ahụhụ ọgbọọka gị nọtọ ọgbọọka ka m nọ ọ dị mma daalụ 09097711009 maọbụ 09023111009 maọbụ ije na Kpakpando TV anyị nọ na YouTube chọba Chizzy Ani soro m na Facebook maọbụ isoro Kpakpando TV na Facebook maọbụ isoro Solid FM na Facebook
afa gị na-ebe isi akpọ dịkwara gị na mma ngwa gaa n'iru elda n'ihe anyị chọrọ ka anyị kwuo anyị na-kwenyere n'okwu Chineke kwenyere na ya akwụkwọ nsọ kwuru anyị ekwenyeghị ihe dịka isi mmadụ anyị ekwenyeghị ihe dịka dibịa di ya anyị kwenyere na nwaanyị hụ di ya n'anya ịhụnanya agaghị egwu ya ọ ga-adị ya site na mgbe ọ bidoro ruo alụmdi na nwunye nwe ikewa ha ma ọ bụrụ na nke ije ka ndị bekee chere gị ma ime ọfụma ma ime ọfụma ofu ụbọchị onye ike chiri ọ ga-ekwu ya n'anya nwanne iche biko kedu nke bụ okwu Chineke na nke na-abụghị okwu Chineke okwu Chineke bụ nwoke nwoke nwunye ya n'anya na nwaanyị ịhụ di ya n'anya ha nwee mkpa ọbụla ha ejiri ekpere mkpa okpukpe iji mmadụ m na-apụ igbo mmadụ mkpa Chineke pụrụ igbo mkpa ọbụla maọbụ mkpa nke ịhụnanya maọbụ mkpa nke nwere di na nwunye bụ mkpa nke inwe nwaanyị ngwa daalụ afọ gị na-ebe isi akpọ afa gị na-echigbu isi akpọ ịma na uche ya dị njọ ọzọ dịka okwu ọ na-ekwu tutu anyị ewere ofu onye ọzọ kwa okwu ọ na-ekwu ọ dịghọ njọ kama na nghọta ya ka ọ bụ maka na ọ bụrụ na ọ maara onwe ya ọ marụ na mgbọrọgwụ na akpa akpa ọ bụ okwu Chukwu ọ marụ na ihe ahụ eji aga ọfọ bụkwa ekpele esi gị gaa ọfọ ekpele ka ị na-ekpe kama na ihe anyị kpọrọ ya n'afọ Igbo ị mara ihe a na-akpọ okwu Chukwu bụ akụkọ ndị mmadụ ka esi asịzie na mmadụ dere ya ọmaghọzi na ihe ahụ ọ na-aṅụ bụ mmiri bụ okwu Chukwu ọ marọ na ebe ahụ ọ sọdụrụ okwu bụ okwu Chukwu maka na okwu ka okwu ka o ji kee ụwa ihe a niile esi ya na-arụpụta ana ọ bụghị n'efu ka o ji wee wepụta ya so nọọ ka o ji wee madebe ebe onye jiri ebe ka ọ fụdebelu ma uche ya adịghị njọ ọ ya ka anyị ji nọrọ ebe a kwuo uche nke gị ma ihe na-ewute anyị bụ isizi na nke ndị nke a ọnụ ọgbọrọ ka anyị na-akọ ọnụ uche nke ya ka o kwukwu afọ gị na-ebe isi akpọ ngwa gaa n'elu ngwa jụọ n'ọzọ nọ ya ịmara ihe mekịta na eze nwaanyị akarịka na-ajụ ọzọ si ịbụkwa nwaanyị ọbụla ya bụ eze nwaanyị bụ ụmụaka kịta ha na-etosi ọchị ya bụrụ eze nwaanyị na-ajụkarị ọzọ si ya eze nwaanyị ahụ ha na-eme kịta ọ na-ama ka onye ụmụ nwaanyị ndị ike agwụrụ agwụ ọchị ya bụrụ eze nwaanyị ọ dị mma ọ bụkwa isiokwu anyị n'ụbọchị nke taa mana ọzọ chọọ ịchịkọta okwu o were ike tinye ya ọnụ daalụ afọ gị na-ebe isi akpọ ekene gị ndị afọ gị na-ebe isi akpọ okwu a na-asa ya onowu obodo na-abụ onowu sọsọ ogbeke na ukwuru taa ka e were eze na-achị obodo na-abụ were onowu na-achị obodo na-abụ onowu gaa n'iru kube jụọ ajụjụ nke gị ọ bụrụ na na-ekechi mmadụ ọgbadọwa kama na ụfọdụ nakwa mee ya n'ụzọ omenala ekenye onye ọ bụ nnukwu ekwe nna Chineke ejekwa mkpegide ekpere Chineke emekwa amara ekenye onye ahụ adụ m mere ha bịa na tọpik n'ochi tata daalụ onowu ekerekwa m daalụ onowu anyị ji eme ọnụ daalụ onowu bụ anyị ka a na-anata onyinye kpọkwala anyị ụzọ wee mee ka anyị na-anata eze nwanne m Chizzy enwere obele impreshọn m chọrọ ịkọrekt ọndụ ọtụtụ n'ime anyị na-eme adịghị ọbụla ada okwu omenala bụ ụzọ Chukwu bụkwado Chukwu so isi onye na-achọ ịga kwuru Chukwu
ọ dịzie ka omenala abụrụ Chukwu onye keziri ndị a ịmara ndị asara isi ka so ihe bụ ihe onye ọbụla n'ọnụ anyị na-emezi ihe gbasara ụka asị gị ịmakwana na religion dịka emebe ya emebe n'ebe 200 and something n'ụwa niile ọkwa na ofu ka anyị madụbụ nke a anaghị bara ụba ebe a bụ dịka a na-asị gị ndị ije obodo ndo ije China ị ga-afụ ọtụtụ efu ka ha si aga n'iru ka ha si efe nke nna ha omenala nna ha nwe ka ha jikwe ịmara ụfọdụ ịgbago eziokwu ọzọ ọkwa mbọ onuwa ga na-agba mana nsogbu adị dịka isikwa ya akpago nkata ya na a ga na-agbasa ozi ọma maka na ụfọdụ bịa wepụzie ha ekwezighị na ihe nna ha ekwezighị na onwe ha ekwezighị na Chineke maka na ọ bụrụ na ha kwe na Chineke ha gaghị na-efe ndị a bịara abịa maka na ọha ka ha na-efe ihe ọbụla ha kwuru ha sị na Chukwu onye gwara ha ebee ka ha nọ onye bụ Chukwu ya nwanne m nwoke akpọrọ bụ okwu a na-asa ya bụ okwu ọsị na oge anyị lụrụ n'igwe ya mara ma omenala ndị bịara abịa amara nke bụ eziokwu ọ dị mma ka anyị were onye ọzọ maka na ọ dị ka oge na-asịzi anyị kwarapụ mana anyị ga-ewere mmadụ one na ọbụ mmadụ na-abụ ka jụọ ọzọ ajụjụ mana ọzọ Chimereze oke dibịa si ụgbọ ọka wee bịa ọ bụrụ na o si ebe a pụọ unu nwere ike ịkpọ ya na 08032777802 akara ekwentị ọzọ Chimereze ọzọ Chiaya Weze okwu dịrị Weze akara ekwentị ya bụ 08032777802 maka na ọ bụ oke dibịa ewu ihe ọ na-akwadobe unu ga-abido n'ụba ya na nso nso a maka ndị chọrọ ịnụ ozi ọmụma ndị chọrọ ịfụ ya n'oge na-adịghị anya unu ga na-afụ ya na unu jee ụgbọ ọka afa gị na-ebe iche akpọ ọ dị mma ịchọ ịkpọ wee jụọ ajụjụ ka anyị na-apịachi ugbu a ịkpọ na 09097711009 ya bụ 09097711009 maọbụ 09023111009 unu nwekwara ike ịkpọ na 07050791009 ọzọ anyị were nke a echịkọtazie ya ọnụ afa gị na-ebe iche akpọ Somadị na-aga n'iru ndị ebe iche ihe akpọ ngwa gaa n'iru ọzọ a na-ekene ekenekwa m gị Somadị na ise daalụ Somadị na daalụ anyị na-ekwu maka ike mmadụ agbụ n'ime mmụọ ewe ndị a na-eke agbụ n'ụzọ dị iche iche ọzọ akọwa na ya na ụfọdụ ndị a na-agba aka ya agbụ ọdịile na ndụ ha bụ ndị na-adịghị ọcha n'ime ndụ ọ kọrọ ihe dị iche iche gbasara ya kọkwa ihe na-ebute abụmọnụ kọkwa ka ị ga-esi wee zere ya afa gị na-ebe iche akpọ ka anyị na-apịachi ya nwaanyị ọma ndị nke imel ọ dị mma Sọnde mesi m ọka akpọ Ifeọma ngwa jụọ ajụjụ gị biko ezinụlọ eji ọgwụ wee kedu ka esi atọ ha because for years ka a na-agagharị emebi ọgwụ ekwere mmebi ajụjụ ọzọ wee bụrụ dibịa ahụ gwọrọ ọgwụ kesi ezinụlọ ahụ ọkwa ya eketekwa oke na the punishment ya ngwa daalụ ọzọ nwanne m ọ nke a ka ị ga-eji chịkọnatazi okwu ekene m gị ezi nwaada anyị jụrụ ajụjụ ị jụrụ ọ bara ezigbo uru dakwa n'igwe nke bụ eziokwu bụ na ọgwụ dị iche iche aka iji eke ọgwụ dị iche iche enwe dibịa na-eke ọgwụ ya abụla arụ 5 niile enyi ya nri na ị naghị enyi ya nri ume ya pụọ enwekwara ọgwụ ọ ya abụọ bụ na ọdịkatasị gị na nke a adịgo nnọọ kpọtụrụkpọ ihe ọ ga-adị bụ 65 years ọ the highest mmadụ nwere ike aka mmadụ nwere ike ijikọnata enwe ndị na-emebi at 40 nwere ndị 20 o wee bụrụ ya eziokwu dị n'ime ya bụ na
onye na-elesi gị ahịa ọ dị ka ihe anụnwa Chukwu bịara nyekwela aka ndị na-achịkwa obodo wee sị mba na-achọzi ka a na-abịa elesi ya dịka mmadụ nkịtị a na-ejigwu egbu azụ aga tinye ya na mmiri na-asọ asọ ndị mmadụ na-anwụ agbaluo mmiri ojide ihe niile dị na mmiri bụ azụ koo ya afọ gbuo ha ncha niile anọkọta ndị na-achị obodo ndị na-asị na ihe adọkwanụ mma ma onye ọbụla riri azụ anwa dịkwa m kasị na enwere ihe dị na gburu azụ ahụ nwere ike imetụta ndị ya ka o sikwara ode mana ndị ahụ dechara ihe a sịkwa gị na ihe a bụkwa ihe ị kwesịrị iji were ugwu ajọ ihe dịka agwọ ebe agwọ na-enye nsogbu dịka na mkpu ụdị okwe ha na n'egbe ya ba na ọ ya apụ iwere ya wee gagbuba azụ na otinye bịa n'ihe mmadụ na-eri nọ ihe ọzọ ọ ihe i metere ijiri isi gị bụrụ okenye na-eketa bụ na ọ bụrụ na ọ sịrị na ọrụ ya na-alụ abụghori ya ga-abigide nwoke na nwaanyị ịma na ọ ya eketa oke ya maka na omenala tutu ụka bịa enwere ndị na nwa sị na onye a analụbeghị okwe na ọ na-alụbeghị na-enwe ihe na-egbochiri ụzọ zikọrọ na o nwere alụ o merụ iji zigo na ọ ma analụ na mmụọ mana ndị nke nalụ na mmụọ nwere ezumike bụ ndị mere ezigbo ihe iji zigo na onye ọbụla mere ajọ ihe na-eketa oke ya ọzọ oge na asịsa kwarapụ mere kere onye ka achọ iweta nke ka esi weta na ke ụzọ ebe ụgbọ ọka ebe isi mụnwa kịta anọ m na ebe m bụ ama echiche ụgbọ ọka ebe anwa afọ dị kịta ọ ya bụ ụchụrụ nke m kịta ọ dị mma maka ndị chọrọ ijubaza ajụ biko anyị oge anyị akwụsịgo kwarapụ akara ekwentị ị ga-eji wee wetazie wee kpabazie nkata bụ 08032777802 080 ya dịrị unu mma ya dịrị nwoke mma dịrị nwaanyị mma asị m ka onye chi ya zere onye mara ihe na-ese okwu ya mere ekelela m ndị niile kpọrọ kelee na nwaanyị mgbugharị ọnọdụ ugbu a ajebodogwe eburu oche n'ọnọdụ oziọma eji ọfọ o wee gabazie cheta na ị nwere ike ije kiri m na Kpakpando TV nọ na YouTube maọbụ ijebe na Facebook soro m maọbụ ijebe na Facebook chọbakwa Kpakpando TV ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma onye mara ihe na-ese okwu ya emena ya okwu niile na alụ niile akpara ebe a alụ ndị kpara ya na okwu na ka ha si tụnye ọnụ na ya bụ echiche nke ọ bụ echiche nke anyị na Solid FM gbakọ wee dị maka anyị na-ekwu ma omenala amaka ka anyị na-eme na omenala cheta na abụ m Chizzy anị ọ ga-adịrịrị ndị Igbo niile mma dịka nsikwu ile afịapụta ajịbọ ebulu oche n'oge nke ya ka ọ dị The Redeemed Christian Church of God